Ụwa sụgharị nwa mma ya egbukwele m egbu as long as I dị m ndụ. Oh yes, ọ ga-adị mma. Egbula onwe gị nwanne m, enwere ihe ga-eme gị igbu onwe m. Nke dị n'iru ka mana ọ na-adị mma ka ihe mee mgbe ụfọdụ ka ịhụ onye nwe onye n'akụkụ m. Yes. Anụ m otu nwanne m nwoke akpọ m na fon si m nwa mba nọ m za. Ya na-azụ ahịa eme biznes na-azụ ahịa na ọwụ wara wara shop ya sọpe ju n'ọnụ. Na enwekwara na shop pụtara n'akụkụ shop ya mana nke ahụ sef nọ na main road, ọ nọ na site mana o bughị bọdị hụ white ka ke ya nọ n'ime ya. N'ahịa sụrụ na shop ya yoyoyo ya mega ọfụma. Anọtụzie somebody abịa were the shop kpege the same thing ya rege. Mgbe ụfọdụ customer chọrọ ya bịa ihe na onwe gị ya were so were ije bịa na shade ya bịa were. Mgbe ụfọdụ ọ sị na ya nwata ikwere ya ihe ya sị nsogbu anụ. O ruo mgbe o ruru ọsọ otu asụsụ ọ sụrụ ya mara na ya jụọ sị ya na ọ wụ onye ụzọ ụlọ ha. Jụọ ya the young man zọwa onye ebe ya ekwuo. Ya sị ọwụ onye village rote ya ekwuo. Wụrụ na ya na this guy shi na the same village. The same village. Na ya nweghị ike ịlụ nwanne this young man na this young man aga alụ nwanne ya na ya the same village. Ha wawo ndị pụshịrị tụpụtachịrị pụsha na ngwa. Ha wawo si eti tụpụtara ọhụrụ. Yeah, from that day ya treat ya like otu nne ya. Were ya mere nwanne. O ruo mgbe ọ na-abịa ịgba ụsa ya gwa ya ọsọ ahịa ọ na-abịa agba na nke ya na-achọzighị ya. N'ebe shop ya discounti ka ya ahụ gaghị ụkwụ ebe a na-azụdo ụkwụ na ọ bịa eburu ụfọdụ ngwa ahịa na shade ya gbojuo na nke ya ka ihu ya pụtatụ ya na ede ngwa ahịa ego ole o buru gị. Enwe ka ya kwesịrị inwe 1 naira n'elu ya ya so ka ya nwee 50 naira again. O rezie werezie 50 naira again. Mgbe ụfọdụ ya refere n'opere we ihe ele. Otu aka this boy shi na-agbakwanụ mbọ eme ọfụma na-respect ya like chance nwanne gị. O ruo mgbe ọ zụchara ahịa ahụ ya hụ na ọ gbaga mbọ ọfụma ya kpewa ya aza ya sị na ya agaghị abịa eburughekwa ahịa big again na next ahịa ọzọ ya ga-aga na o jikere na ya na ya abụọ ga-eso aga ahịa ka ya mee introduce to importers ndị na-ebi ya ahịa na ya ga-enyekwa ya recommendation na ha ga-ebiga ahịa ego ụlọ ọbụla ọ chọrọ ya na-erezi ya na aga eremiti ma make sure na shop ya juru n'ọnụ. Ọ sị the boy elewe si ya na ihe nke omega na nro kọ na mmadụ day na ya na ya abụọ na-azụ ofu ahịa ọ na-achọ ịga emewekwa introduce ebe ya nwa zụga ahịa na-ele ihe ya ga-eji ekele. Ọ sị this young man adaa ya n'ụkwụ ya si ya why na ebilite na nwanne ya ka ọ sị this young man ebilite bewe dash na shade ya ụta ka eshi mgbe ya gaga ahịa ọzọ ya na ya agba esoro asụ ahịa na shop the boy pepepe ahịa ka ede mgbuju ahụ gaghị ala ihe ya na-asịghị butere ewu ka na-aga aga na shop ya juru n'ọnụ ya nwere customers ya chọga customers. Ha bido hustle wa na nwaanyị mba nnọọ m zọsọ ebe azị ka storm nụrụ tagide nwoke ihe ka nwoke atagide nwoke ihe ka nta abịakwute nta n'ọnụ na problem ike enuo ya nkwa to the extent ahịa nọ na shop ya egbugezie auction. This young man zụrụ some zụọ ha na ntụrụnchi ma ndị ọkwụziri ma ndị ọkwụziri ya chọgodo raw cash ka e were gbere mkpa bịakwutere ya erechagbere ya ala na ọwụta ka eshiri shi na problem aha na pụta wụsarazie n'ala dị mkpa dakorokotom. Ụfọdụ ndị importers na enwere ka eji almost 2 million na ka ahụ si ya don were na ya ga-ahapụ ya na ya zigara ego na akpa na ya forget na one na nwaanyị mba nọ mza ya so ụta ka dị mkpa jiri tie. O ruo one day agụrụ ezigbote agụrụ ji ya na enidiri small money at least ya kpọọ nwanne ya nwoke nọ ntara si ya biko chọtụrụ ya 10,000 naira. That young man agwawa ya si ya na dị mkpa arụ mmiri ego o ji eri nri na ya achọghị ya ga-eji ndụ ya eme na ya dịgodo busy na shop ya now na emecha ka ya kpọghachi ya. Ọ sị ihwere shinishi n'ala wuruo n'ụkwụ ala ya sị Jesus na this young man gwaga ihe ke nga ya makwa na ọhịa ọ ga-asa ya nakwa ikpe ya gbakwa nkịtị. Nwaanyị mba nọ nza okpughachi ahụkwa ya again na nleze ihe na-eme na ya na-ebido na-eyi erizi na ya nwee 2 girlfriends. Ofu ka etekiri serious mgbe ya na ọfụma the other one ya etekichaghị ya serious. O ruo mgbe ya kpụrụ pom n'ala kenu ntara ya edewe n'ala obi ya jiga ya ịhụnanya nke efe adịghị ya efile na ihe niile nwa mege na love. Mgbe ego gbara ka the girl gashi ike ya hụzide ha azụ ya anya mafụzikwa na the girl ala rie gbara ha wata ọgụ n'ụsọ gbafufunyu anya
na ke hụrụ ya da na okele nọ ya na-eteke hụ serious kele ya feel na ọwụcha obi ya nabatacha onye ke na ọwụ this girl onye ghọtaziri ya da na letters ka anya bịa mahụ ya mara na nwa na ọwụ ezigbo mmadụ n'ihi na ya ahụ na this girl na ọwụ o jiri true love mana ihe onye ka ọzọ mere ya ka love onye ka ha ọka ya feel na onye ka love ya enough ya ma na onye ka no play girl ya mage feel na love egbule nwoke ya ma na because of ego nwanyị mba nọ mza na ọwụ taa ka ya na this girl shinụrụ na ama na ejide na ahọzụlụkwa ya nwa na eyotago na echọkwa wee ya nọzi one day phone ya ring ya pick ya onye kpọrọ ọwụ somebody na-abịa ebu ya ahịa n'aka years back ya nyere aka ya help the young man ọkpọ ya si asa na ebe ọ nọ na ya drive bịa na shop ya ebe ahụ mechiri emechi ya jụọ somebody onye ihe akpọga ebe a ya ghọtacha ọ gịnị mere ya kọrọ the man ije ụwa ya the guy asị ya na cry no more, the storm is over. Na okwu ahụ wepụtara ọnụ si ya the storm is over. Ọ dị ya ka enwere ibu ebupụrụ ya n'ahụ vu. Si ya biko na echi na ya ga-esendịrị ya ego ezigbo ego na ya ọ ga-eji ego ya ga-esendịrị ya emewe ya were ga chọọ quality shirt dị mma yiri chọọ ezigbo watch tii n'aka shave ọfụma clean onwe ya ọfụma chọọ perfume dị mma gbaa n'ahụ were Uber ezigbo car were bịa na ya ga-esendịrị adreesị ebe ọ ga-abịa na ya wụ manager na so company na ya ga-alike ka ọ bịa na a ga-enwe meeting ya chọrọ introduce ya na ya chọrọ inye job ka ọ na-supply to the company na ka ọ kara into that business. Yes ụta ka o shiri end ya call ya were oso were ije gbakwuru this girl nga ọ na-erege aja bagide shade ya buru ngwongwo niile nhịa ngwa niile ọkpapụta na-ebukpu na shade na-agwa the girl na Chineke chetele ha na Chineke chetele girl na-achị gụrụ ya ọnụbedị ihe ya chọrọ ikụrụ ya but because of the excitement ọ hụrụ n'ime the girl ikpere n'ime shop ya chili aka elu si Chineke thank you ote ka ha shiri kwashie for that day. Yeah, na this girl last back to their one room. Ya kowere si elele. The girl asi angwano ka echi wenu amara. Before mara, the young man send there ezigbo ego nwa mba no send there ezigbo ego. Ya na the girl ango rigodo ezigbo ni. Tagodo toki that day. Gagburu 1 kilo of toki tagodo. Were ta hoto wuru ashita from ihe ji ha. Ha no cha that day obioma that day. Ye me ihe the young man no gwara ya. Watchasha na the company. Ota ka eshiri nye ya the contract. Nye ya 70% upfront. Ya supply ya first one to company's exact taste. Supply ya second one. Supply ya third. Na the job not the regular. Na wamba no mza. Now, na mlezie ihe na-eme no n'otu oshi na-eme. Oya ka nwanne ya nwoke no ntara nwetara information ihe megeno. Gbowo ya na phone. Si ya biko na send the account number. Na ọ weje okwu otekwele mgbe ọ nara ego m na ya chọziri inye ya de 10,000 naira ahụ ọ naga ya gwa ya na God forbid na ya ma na ọnụ na ọ sị na ọnụbe na ọ washikọ na atọ na 10,000 naira erughị ego ya na-eji enye nkịta ya denwere n'ụlọ nri na that time adịla over na ya thank you nwanyị mba nọ nza a na-akọ that one ọ ya ka enyi ya nwanyị bịara n'ụlọ ya pere visit enwe ihe segere ha abụọ ha alụwa wụrụ ji aka kwagbuo the girl wụrụ ọ nọ n'elu ya kwakara o ji kwagbuo the girl enweghị onye mana nwatakịrị ajụ oyi n'elu bedi ya nwanyị mba nọ mzọ sọta ya na-akọ ihe n'ụgbọelu the boy zagakwere ihe niile nọ na shop ya ekiliala o ji emeghe case ndị nwatakịrị gbatara isi gbanyị na ọ ga-eji ndụ ya akwụ ụgwọ nwa ha o gburu onye ga-agbara ya aka ebe ihe ya nwatakịrị ya na ya bọọla kpuru n'abalị enwe ihe segara ihe ahụ zụrụ n'ọkụtụ ozu nwa onye nwụrụ anwa ga-apụtala isi lekwe ihe ya nọ n'ime ugbu a na ego agwụla bara ọgwụla na the case ọ kpọgazi ya si ya biko nyere ya aka nwanyị mba nọ nza ya sị m na m lele this boy lele nga na m lekwe the young man lekwe nga na ọ na-agadi nga mgbe na-adịghị anya na ọ soro ihe ejiri kpọm na the young man kpọ ya everyday ọ nọrọ n'akwa na ya ekwekwele ka ya atọ ya prison na ya ekwekwele ka atọ ya prison and ya mara this guy nyere ya job this ezi enyi ya nọ not the way connected ya nwa akọsara ya all the way connected that matter ga instantly na ọ ga-aga prison na a ga-treat ya otu o kwesịrị ka esi treat ya n'ihi na ndị nwa nwatakịrị kwe nwaanyị ha akaghị ya ka ezinụlọ ya ha jite ihe mana ihe o nidiri aka ka ike na nlekwe this young man lekwe prison
na ọ na-akpa everyday na-ebere ya kwa na ekwekwele ka ya gaa nga na ọ ihe ejiri kpe m nwa mba na m jụderele ya mba ụwa ote ya nọrọ onwe na iwu ojii na mmadụ ọ ga-elecha ya si ya the wicked na m jụderele ya mba ụwa na ihe kwesịrị ime n'ọnọdụ n'ugbu a na gịnị ka ekwesịrị ime in this condition. Na ya gwara the young man na ọ bụrụ na ọ ọrịa ka ọrịa ga na ya ga-ekwe ka ọ nwụọ na ya ga-agbagharị ka a dị ndụ ma lụrụwa mana nke a na ọ gbasara law na ya nwere one or two ya ga-eme ka ọ dị free na ya amaghị ihe ya ga-emere ya ugbu a ka ya mere ya o jiri kpa ya agwa ọjọọ na m jụderele ya mba ụwa na ote ya gwara na ya kpoghakwala nọmba in fact ya na-akwado blọk ya na mmadụ ọ ga-eleche si ya the wicked. Ụmụnne m ọhịa ọsọ m jụọ ọnụ onye eme ọnụ ihe na-akpọ okuko ichefu onye fụrụ ya ọdụ n'udu mmiri. Ihe ya na-akpọ mmadụ iwere nnọọ mkpụrụ aka nye ya eri taa ya gwugwu taa ya jaja onye nọkwata ya efilie ma ndị jidere otobe ya rigoro ma ndị niile kwadoro ya every other ha na all of them ha niile should go to hell. Ndị ahụ na-awa emere ha ihe ọma ha echefu so soon. Ọ bụrụ na ị nọ ebe a ị na-adị ngwa ngwa ichefu ihe ọma mmadụ mere nọ you need special prayers for that. You need to work on yourself. Mmadụ mere ihe ọma gị chefuo ihe ọma onye ahụ mere so soon. Gị na-ele onye ahụ inwe ike ile ya gị cheta ihe ọma mere ọ na-agbatụdo gị n'uche gị pịawa azụ gị lụwa you forget so soon so easily gị chefuo na ngwa ngwa. Tụgharịkwa uche, work on yourself n'ihi na enwe onye maara echi. Kama forgets nothing. Enwe ofu mkpụrụ ihe kama na-echefu ọ bịa visit ọ na-abịa n'ike na ebube ọ na-echefu nothing and is always ready to visit those whose cups are filled. Ndị niile iko ha juru n'ụdị o jiri ju time kama ji abịa ruo na-ele anya n'azụ ọ na-eju speed abịa and ọ bịa ọ na-adị egwu. Ọsị m jụọ ọnụ na iwu ojii mmadụ ọ ga-elecha etu ugbosi ya the wicked na enweghị iwe ya ji enwe ya na ya okpọga ya biko step in n'ihi na ọ ma na ya na aba anụzi na grade na ya ebe ya mega operate na ọwụ ụmụaka mana ego mana ihe niile ọ kpọgazi ya biko to step in na ya nwanne ya nwoke na m jụdela ọnụ na mmadụ ọ ga-elecha ya ugbo ene si ya the wicked for not intervening in his case. Ụmụnne m nga ọha na m n'ọnụ onye kwu obi ọ gụkwa gụ kọmentị ọnụ biko ị mara nnọọ ihe nọ n'obi gị mara nnọọ otu o shedere ṅụ kwuo obi ṅụ ọ ga-agụ kọmentị ọnụ arịrịọ ka m dogo ọnụ biko gbukwe na isi ewu nga ọ ga-aba n'ite ọ nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ.